Egbuoma daughters ndoma Egbuoma daughters exclusive Umuada anyị jeje mba ịga n'obodo niile nwụọla ada mana Egbuoma is the best Umuada anyị fabụ ọkasị mma Umuada Egbuoma bụ ọkasị mma ma obodo niile nwụọla ada ọ bụ eziokwu na asị na enwere ya gasị n'ofe nne ya si na dịrị mma mana mgbe ụfọdụ mmadụ na-asịkwa na nnu nwere ofe nne ya si maọbụ na ose adịrị n'ofe nne ya si mana nnu adị aṅụ ofe Umuada Egbuoma na-esi nke ose ji aṅụ ofe Umuada Egbuoma na-esi Umuada Egbuoma is the best. Ifefe ji bụrụ ọkasị mma bụ n'ebe ọbụla nwata Egbuoma nọ ezinụlọ ọbụla fa lụrụ di fa na-ebute ọganiru fa na-eme ka nwanne fụ nwanne ya n'anya nwanne libe onye tụ nwanne ya fa na-eweta ọganiru ya ka fa ji bụrụ ọkasị mma fa wee jikọta aka wee bido otu a na-akpa ede Egbuoma daughters exclusive otu fa ji emekọta ife ọnụ maka na mmekọrịta arụ bụ sọ nwanne ebe fa ji emekọrịta arụ ebe fa ji atụ arụ ebe fa na-akpa nkata maka ọdịmma Egbuoma banye Egbuoma daughters ndị ọma ịbịa n'Egbuoma tata ị ga-afụ ụlọọgwụ a na-alụ ụlọọgwụ ndị ede ndị daughters exclusive maka ọdịmma Egbuoma banye maka ọdịmma obodo fanu Egbuoma nwere ada dị mma anyị nwere ada dị mma Egbuoma daughters exclusive Umuada ndị Egbuoma ndị nenu Egbuoma daughters ebe ọ na-akpa nkata maka ọdịmma Egbuoma Egbuoma daughters otu a na-akpa ede ada dị mma ịbịa na Umuada ndị Egbuoma ọtụtụ bi mba n'ọbụ ndị ahụ bụ ugo jesili mba ụfọdụ bi n'Egbuoma ụfọdụ bụ amụrụ n'ụlọ ruo n'ụlọ fa na-emesi ọfụma obodo ọbụla ifuru Umuada Egbuoma ọ na
na-achị ka ọ nọta ezinụlọ ọ na-agbasapụ aka fa bụ ndị ọchị ile ọzọ fa na-esi nne fa na-eke ụmụ dị mfa fa dị atagide aka fa tagidenu fa na-eme ọgọ ka eji malụ Umuada Egbuoma ya ka fa ji wee nọkọtazie wee kpọkọba ya mba otu a na-akpa ete Egbuoma Daughters Exclusive maka ọdịmma obodo fa ọ ga-adịla unu mmanụ anyị jebe n'isi mmiri ada ata nnu anyị jebe n'isi mmiri kedu onye anyị na-ekwuzinu nwada Dr. Mrs. Ludia nke njika Okorie n'Imgbe Egbuoma Daughters Exclusive Worldwide Founder through President Adagod Oshiora 1 Adakibia 1 of Egbuoma America ka ị na-eme ọfụma nụ ọkwa nke nwadoletara na ebe a na-alụ ụlọ ọgwụ nụ kedu maka nwada Lady Mrs. Carol Amakachukwu ni anwụka ọdụkọ na mba nwanyị ọma Adaologu co-founder Vice President Umuada Egbuoma na USA ka na-eme ọfụma n'ọrụ ezi maka nwada Princess Mrs. Ifi Juliet Demba ni Ogbuehi General Secretary ezi nwanyị nwere ugwu na UK ka na-eme ọfụma n'ọrụ nwada Evangelist Mrs. Kalista Chioma Mbanude ni Egesonu Vice Secretary Ugo jere mba nwanyị ọma na Luli Kibi ezi nwanyị bili nwada Mrs. Atuka Lorisia ni Ndunka Financial Secretary anyị na Port Harcourt ka ị na-eme mma ezi ọdọ n'isi obilio kedu maka nwada Mrs. Ngozi Roslyn Okugo n'Uzokwe ebu treasurer anyị Ada bụ Ugo 1 of Egbuoma ezi ada nwere ugwu nwanyị ọma na USA ka ị na-eme mmanụ anyị ekene gị n'egwu nwada dịka ọ na-esi Ifeanyi Nwokafọ n'ihe agụ ndụ Ada nwere ugwu PRO n'isobili kedu maka nwada Obi Anyiwo National Social Welfare Coordinator Adaora nwere ugwu Lady of Substance Ada Diora mma Daughter of Zion Obi Concept Decoration ezi ada bilio kedu maka nwada Mrs. Onyinye Ọhazurike ni Abashi Assistant Social Welfare Umuada Egbuoma nwada Mrs. Eberanye Egbunam ni Ekesianu Assistant Financial Secretary nwanyị ọma na USA gị na-eme ọfụma iso na ndị anyị ji bili
maka nwada Evangelist Antonia Nnenne Ibe ni Azụbọgụ Ada nwere ugwu Ede Ministerial Coordinator Ezi Ada Bilio nwada Mrs. Anthony Uzokwe ni Amuka Ada nwere ugwu nwanyị ọma na UK ka ị na-eme mma Women stroke Children Affair Ezi Ada Bilio Ezi maka ezi nwada Mrs. Jomediti Womanamu ni Okoru Ugo jere mba nwanyị ọma n'Owerri ka ibi nwanyị ọma Educational Scholarship Coordinator Ezi nwanyị Bilio nwada Mrs. Uzamaka Nwanonye ni Okoru Ezi nwanyị nwere ugwu na UK ka ị na-eme ọfụma nwada Mrs. Ngozi Obinna ni Egesi ọnụ na Egbuoma ka ị na-eme mmanụ Ezi Ada Nisobilia Social Welfare Member Ezi Ada anyị ekele gị nwada Dr. Mrs. Deborah Ebe ni ọdịmgbe Ada nwere ugwu nwanyị ọma Ada ka ibe ya nke abụọ na Egbuoma Business stroke Fundraising Coordinator Ezi Ada nwere obi ọma Ezi Ada Bilio na America ka ị na-eme ọfụma nọ kedu maka nwada Dr. Mrs. Blessing C. Bella ni Ijeọma Ada nwere ugwu na Abuja ị na-eme ọfụma Ede Hospital Project Assistant Coordinator kedu maka nwada Lady Felicia Ananoba ni Alade Project Committee Member nwanyị malụ mma Ezi nwanyị Bilio na Egbuoma ị na-eme ọfụma kedu maka nwada Nneoma Noble Lady Rose Agụ Ibe ni Anwụka Ede Metro Nneoma Adaolu Owu buru ebu kedu maka nwada Ezinne Rita Mgbe ni Eze Ede Metro Achara ugo nwanyị nwere ugwu afọ mụrụ Ọchiọra 1 nne nwere ugwu nwanyị ọma ezi nwanne nke m kedu maka nwada Ezinne Roslyn Ọdịmgbe ni Chinyere nwa Nneọma nwere ugwu Ezinne Dr. Deborah Egbe afọ mụrụ odogwu nwanyị Ebu Metro anyị nwanyị ọma Bilio kedu maka nwada Mrs. Udochukwu Okorie ni Anwụka Social Welfare Member n'Owerri ka ị na-eme ọfụma nwada Mrs. Obiageri Elizabeth Obi Okeke ni Nwaka na Lagos ka ị na-eme mmanụ nwanyị ọma Bili Assistant Ministerial Coordinator nwada Lola Adobe Iwuagwu ni Asọmba Ada nwere ugwu nwanyị ọma anyị ekele gị n'egwu ezi nwanne nke m Project Committee Member Ezi Ada Bilio nwada Dr. Kate Nwanonyere ni Obunjofo Ada nwere ugwu na Egbuoma na America ka ị na-eme ọfụma
medical coordinator Eziada o. Kedu maka nwada Mrs. Emily Chukwuemeka ni Ijeoma Adamoru n'Egbuoma na Abuja inomofuma. Ongunwa bụ Ede Project Committee Secretary nwanyị ọma. Nwada Gloria Chinenye Uzokwe na anyị kenelu gị. Adamoru Assistant Treasurer nwanyị ọma. Nwada Dr. Isioma Ezemenahi ní ọdịmgbe. Adamoru bụ nwanyị ọma. Hospital Project Committee Chairperson. Nwada Dr. Ngozi Mbadegwu. Adamoru 1 Egbuoma. Medical Outreach Committee Assistant Coordinator. Na America ka ị na-eme ọfụmanụ. Nwada Mrs. Angela Njoku ni Okorie Egbuagu. Ezi nwada bilio. Ede Social Welfare Member Adamoru bụ nwanyị ọma. Nwada Lolo Messi Siduru ni Okorie na anyị kenekwara gị. Ede Extended Executive Member Adajeremba 1 of Egbuoma nwanyị ọma. Nwada Mrs. Angela Ugonnonyemma ni anwụka. Ezine nwere ugwu nwanyị ọma n'anya ekene. Adaolowu Ebu Metro 9 Women/Children Committee Assistant Coordinator. Adade Ọhamma Ezinne na anyị kelekwara gị. Nwada Mrs. Madonna Agwezala ni ọgwụ ije n'Egbuoma ka ị na-eme mma. Eziada na anyị ekene. Business Fundraising Committee Member nwanyị malụ mma biyo. Ka mbụlụ egwu m njebe ka nje kene Eziada. Ka nje kene nwada Mrs. Chidi Favour nọ ni Uzokwe. Eziada n'isobilie. Ede Constitutional Committee Member Eziada nwanyị ọma. Anyị ebulu egwu wee jebe. Nwada Mrs. Mary Siyada ni Ahize. Eziada n'isobili. Business Fundraising Committee Member Eziada o. Nwada Mrs. Grace Onyali ni Okorie Adamoru Business Fundraising Assistant Coordinator. Na UK ka ị na-eme mma. Ka anyị bụrụ egwu wee jebe. Ka anyị jee kele nwada Mrs. Christy Kalu ni ogbe nne ya. Nnukwu mmanwụ ezi nwanyị nwere ugwu. Anyị ekene gị n'egwu. Ede Media Chief Coordinator. Kedu maka nwada Dr. Kiru Kavi onye abụọ ni Okorie Adamoru bụ nwanyị ọma. Na UK ka ị na-eme ọfụmanụ. Project Committee Member nwanyị ọma na anyị kenelu gị n'egwu. Iso na Egbuoma ji dị ebube. Nwada Mrs. Annie Nwaka ni onye aka. Na USA ka ị na-eme mmanụ. Ezi nwa mụrụ n'obi.
fundraising committee member. Kanye Bulegwu ejebe kaija kele nwada Mrs. Amaki Mavito ni Ogbehi na Lagos ki na mama ezada ni sobilio kedu maka nwada Mrs. Susan Obianosie ezinne weru Egbuoma ka ị na-emenụ nwada Mrs. Tochi Sunday ni Ogbehi ada nweru na Lagos ka ị na-eme mma edesocha wefe ezada n'isobili kedu maka nwada Veronica Uzokpe ezada n'isobilio iso na ndị ije mmanụ social welfare committee member ezada na anyị ekene kedu maka nwada Lily Rose Chinemerem Ezechukwu Nwabude agbala galasie nwanyị ni ọdịmgbe na UK ka ị na-eme ọfụma Ede Business Fundraising Committee member Eziada nwanyị ọma na anyị kelere gị kedu maka nwada Mrs. Angelina Nduka ni Mgbekwute metron anyị Eziada na anyị ekele gị n'egwu abịa n'obodo niile Egbuoma is the best ụmụada anyị na-afọ bụ ọkasị mma ụmụada Egbuoma na-afọ abụ champion n'ọbụ eziokwu na-enwere ya gasị na ofe nne ya siri adịrọ mma ọ na-ada ndị Egbuoma nne ada aṅụ ofe fasili ya ka afa ji bụrụ ọkasị mma na anyị nwere ada dị mma Egbuoma nwere ada dị mma anyị nwere ada dị mma Egbuoma datas exclusive n'ụlọ okpukpe ọkasị mma Egbuoma datas exclusive anyị nwere ada dị mma Egbuoma nwere ada dị mma anyị nwere ada dị mma anyị nwere ada dị mma kedu maka nwada Mrs. Josephine Amaka Onoji ni Eze Decency Business Fundraising member na USA in a mofumala anyị nwere ekene nwada Mrs. Ann Ijeoma ni Okonkwo ezi nwanyị nwere ugwu na Abuja in a mofumala kedu maka nwada Lady Ebere Cynthia Amanambo ni Oti ada nwere ugwu na Egbuoma n'Israel ị na-eme ọfụma ezi ada buru ebu na ya ekele kedu maka nwada Mrs. Joy Edison ni nwadie na USA ị na-eme ọfụma nwada Mrs. Ebere Ogbehi Okwesili Eze ezi nwanyị nwere ugwu ni Akụbenyi Adolo kedu maka nwada Tinudo ọgaranya ni Agụndo ezi ada n'isobili nụ
ada nwere ugwu nwanyị ọma anyị ekene gị n'egwu n'o iso na ndị anyị ji bili ka iburu egwu wee jebe nwada Mrs. Udoka Nwaka ni ọdịla na Lagos ka ị na-eme mmanụ kedu maka nwada Mrs. Victorine Nwachukwu Nyezukwu ada buru ebu ada nwere ugwu na USA ka ị na-eme ọfụma keduzi maka nwada Mrs. Happiness Akpaka ni Okorie ada nwere ugwu nwanyị ọma na UK ka ị na-eme ọfụma nụ kedu maka nwada Mrs. Nkiru Sarah ọnụ ni Nwachukwu Ede Welfare Committee member Adaọcha Egbuoma ka ị na-eme ọfụma kedu maka nwada Mrs. Nkechi Unoji n'ihi Ajụbie Ede Uniform Committee member Egbuoma ka ị na-eme ọfụma ezi maka nwada Mrs. Assumpta Igbilo n'ihi Ogbuehi Welfare Committee member ezi nwanyị Ibilio Egbuoma ka ị na-eme ọfụma anyị wee na-ekene nwada Mrs. Amaka Onyeaka n'ihi Okeke Ugwunwa na Lagos ka ị na-eme ọfụma kedu maka nwada Mrs. Chinonso Nwabudike Mgbe Ede Medical Outreach member ezi ada Bilio kedu maka nwada Mrs. Amaka Okorie Mgbe ada nwere nwanyị ọma ezi ada Bilio nwamuru n'obi kedu maka nwada Mrs. Amaka Odemenam ni Anonyo Ede Social Welfare Business Committee member ada nwere ugwu nwanyị ọma anyị kenere gị n'egwu kedu maka nwada Mrs. Edwina Ezeleche ni Mgbadega ezi nwanyị ụkọ n'Egbuoma ka ị na-eme ọfụma kedu maka nwada Mrs. Njideka Obiejesi ni Mbadiegwu n'Egbuoma ka ị na-eme ọfụma ụmụada Egbuoma ndị Egbuoma Daughters Egbuoma Daughters exclusive ndị anyị ji eme ọnụ ụmụada nwere ugwu ndị ji ofe obi aga asị na mmekọrịta rune n'ụwa n'onye bụ so nwanne ya ka fa ji wee kpọkwa votu Egbuoma Daughters exclusive ebe fa ga na-anọkọli wee na-akpa maka ọdịmma Egbuoma Chukwu ga-agọzi unu n'ife ọma nke unu na-eme n'Egbuoma amarịzi unu ọgwụ unu na lụọ obi n'igwe ga-agba unu mee ụmụada Egbuoma Daughters exclusive anyị nwere ada dị mma Egbuoma nwesịrị ada dị mma Egbuoma Daughters exclusive anyị nwere ada dị mma anyị nwere ada dị mma Egbuoma nwesịrị ada dị mma ndị Daughters exclusive Egbuoma Daughters exclusive Egbuoma Daughters Egbuoma Daughters exclusive